Ndị Igbo sị, ọ bụghị ihe niile na-amụke amụke bụ ọlaedo. Ndị Igbo asịkwa na a na-eji ụtụtụ ama njọ ahịa. O nwere ilu ọzọ ndị Igbo na-atụ, ha sị, ọ bụ mgbe a kụrụ ka ọ na-epu. Isiokwu m awụrụ gịnị? Maka gụwa na-achọ ọrụ, ị na-enwe anya na ị na-achọ ọrụ, ọ ga-abụ ibido ozugbo akwụwa gị millions of naira. Ndị Igbo sị na a na-epu ụzọ agụ otu tupu agụwa ya pụọ. Ọtụtụ n'ime anyị na-achọ ọrụ achọghị ibido n'obere wee gbagowe. Ọ bụrụ na ị na-achọ ọrụ, gee ntị, na anya n'ụlọ ọrụ ahụ, nyoo enyo n'ịntanetị, jụọ ajụjụ, jụọ ese, mara ma ụlọ ọrụ ahụ o nwere ihe a na-akpọ prospect. Ụlọ ọrụ ahụ nwere ihe a na-akpọ prospect. Banye, bido site